Okay, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. Burukwa a herbalist. Very to Aja Ugochitubelu na temple. Abịa nka m nwetara gị ụfọdụ ihe anyị na-akọwa na Ugochitubelu haba home. So n'oge a ana m achọ ka nkọwa ndị mmadụ ike dị na ihe Chukwu kere eke dịka herbs, plants, leaves. So ihe nchọrọ akwụkwọ maka ya wụ miracle leaf, popularly aha eji mara ya na be anyị na-akpọkwa ya Odaopuo. Ihe ị ga-eji wee ma ahịhịa kịta bụ like nke a na-ebe akịta bụ all a leaf of it, a single leaf ka edebere n'ala then ụwa mụsa like this. I were a single leaf ya debie n'ala ebe aja dị within 3 weeks. O nwere ike ịgba more than 10. Yes, onye ka eji akpọ miracle leaf Odaopuo bụ na Eze-Ana na-ahụ ya kịta adapụ daa n'ala, it germinates. So that is how it spread. Ka a na-akpọ miracle leaf. Miracle leaf bụ ihe gbasara leaf dị very medicinal. Mma akọwa ihe gbasara health and the spiritual benefit of miracle leaf. Mana ihe chọrọ ịkọwa na miracle leaf na-abụ miracle leaf a ọ anti-inflammatory ka ọ bụ. Ọ na-boost immune. Ọ na-enye aka ihe ọbụla gbasara respiratory sickness, ihe ọbụla gbasara ụkwara, bronchitis, ihe ọbụla gbasara na mmadụ na-find it difficult ide ekutu ume within the lungs. It helps to detoxify and cleanse the lungs. Yes, miracle leaf fụrụ ọ bụrụ na ịbụ onye na-enwe ụkwara ma ọ bụ na o nwere ihe na-eme within the region. Yes, miracle leaf a ori were ya ịpụta early morning before food, were one leaf ya saa ya, wash it thoroughly, then chew it, or it's not bitter, then chew it. You na-eme ka last thing to bed, you take one. I can tell you, ọ bụrụ na ị na-eme ihe consistently, you're very far away from doctors. Yeah, it's of great very help. It helps to detoxify because ihe mmadụ na-aya bụ ihe eriri eri, and we all know na nwere ka ị ga-esi wee nwee ike ịgbanarị ihe gbasara chemical food. It's not possible in the world we are living now. Onye ka m ji recommend na ị kwesịrị ka ị nwee ihe normally teas ị nwere ike ide take this thing. Na enwere so many ways enwere ike isi take here. Anyị na-abụ ya na ọ bụrụ na anyị chọrọ ime our herbal tea, yes, na temple anyị na-process ya. Ọ bụkwa ndị chọrọ need any of our herbal teas, green teas, we can when that package we can wave it to you. Ọkwa ndị chọrọ ndị aboil na boil, we can do it now. But this one now, you will ike boil ya boil. You can boil it and be taking it 1 glass morning, 1 glass night on empty stomach. But believe in me, ọ bụrụ na ị na-ete ya ihe gbasara cough and catarrh, ọ ga-enyere gị aka. And the one thing o ji wee dị ihe na very natural, it helps to boost your immune. So ihe ndị ahụ ihe ndị ị kwesịrị ịma gbasara miracle leaf. Achọghị ka bido atọ ogologo, but ọ bụrụ na ị na-ete ike, I can tell you, I'll tell you all the truth you need to know. In the sense that you need to take care 1 morning, 1 night, be very far away from sickness. Thank you.